ndị Igbo nnọọ ekele m ụnụ. Aha m wụ Dim Uche Okwukwu. Awụ m onye elele na Ikwere Local Government Area na Rivers State. Awụ m onye Igbo. Agara m ndị Igbo ojii n'ọnọdụ dị iche iche. Na 1995, emene m legal advisor to Eastern Nigerian Student Association. Na 2000, emene m director legal services / legal advisor movement for the actualization of the sovereign state of Biafra MASOP. Emene m legal advisor Ohanaeze Ndi Igbo Youth Council. Emene m Secretary General Ohanaeze Ndi Igbo Worldwide. Awụ m onye ọgbakọ ma otu ka a na-akpọ ime obi na Ohanaeze. Ihe m na-arịọ ndị Igbo bụ nta akụkọ ka a na-akpọ nna amen telivishọn. Ndị Igbo ọnụ niile ma nwoke ma nwanyị ma onye aka ọrụ ma onye na-azụ ahịa ma onye akwụkwọ ma onye otu iwu ma onye dọkịta, ọnụ bịa tinyere ha aka. Ihe a na-emere ndị Igbo dị mma. Ha na-aga ala Igbo ndị iche iche na-achọpụta ndị kwere na ha awụ ndị Igbo na ndọwụ ndị Igbo. Ha na-ekwu ụka na-ekwesa ha awụ ndị Igbo, na-akọwa ihe gbasara ndị Igbo, na-akọwa ihe gbasara ala Igbo. Ihe dị otu a dị mma maka onye na-ekwughị onye ọzọ ekwuoro ya. Ọ na-ekwekwele ka ndị ọzọ kwuoro anyị ihe anyị ga-ekwuru onwe anyị. Ọ ihe m na-arịọ ụnụ, ma ọ wee ego ma ọ ihe ọzọ ị ga-enye ha nyere ha aka, meenụ ya, maka ihe a na-emere anyị taa omeghe onye ọzọ na-eme ya. Ma ọ na-echefukwele ọnụ na-emere ha, ọ na-echefukwele otu ọzọ a na-akpọ Ala Igbo Development Foundation ADF na ndị otu ọzọ nọcha n'ala Igbo. Pụtanụ n'ọnụ ha, sọpọtụ ọnụ ha ka ha na-agara ndị Igbo ojii. Ala Igbo buru ibu. Ofu mmadụ a ga-emechali ya, 1000 people a ga-arụchali ya. I need people esọpọtụ nọ na-arụ ya arụ itinyere ha aka. Ka m na-arịọ ụnụ, ọ na-emene.